Gị ịma na ụfọdụ bịara na ha na-eme mkpọtụ, na-akọ eri, na-akọta ịta ọtị, si onye obodo ịdịka too young. Ee, nwaanyị ji wee nụọ nwaanyị, ee, ị kwesịrị icherụ. Ee, gee ntị, aplanụsigo my life. Ebe efu m kịta at the age of 60, na-akụ 60, retire. Ụfọdụ ụmụ nwaanyị, ụfọdụ ụmụ ndị na-etosigo, onye ọbụla etogo. Onwe investment mme mgbe onye nke a ngwa were nke a nke nwa nwa na-ejibe nke a ha yasị mma amụ mụọ ịbụọ ma ọ bụ ịtọ nchebe ihe mpa m bujisi ụlọ ọmadụ ụmụ ha. Inecha investment, ahapụzie m ofu business ma na-ama na-eji ebe m na-eje abalụ ndị ọrụ mba ọsọ mba ka mma na-abịa ebe a. Ịfụ na nteta ụla, nje morning mass, nsi morning mass, mbịa gym, nsi gym, analụlie nri, nje nwụọ arụ, nwunye menye m nne ụtụtụ, nje office mba mba. Ịtụtụrụ phone, ịkpọ, ee, odegwu, ga ebe ị nọ, ngwasị apigbuo ofu azụ, eje apigbuo azụ, eburu moto gbada oko chinatara gị ụmụazị, efie gị aka, ọ na-eweta aka ebe 89, ị dacha ha 20,000, ị nakwuru nwunye gị. Ụtụtụ echi, ịjekọ morning mass, isi mana ibibe ndụ na ibigide ọnụ ibie from 60, 70, 80 for 20 years, ị nwụọ n'udo. Ụmụ ga-enye gị ihe a na-akpọ befitting burial. Ọ bụla akwamozu, enwe difference between burial na akwamozu. Burial bụ ịnwụọ, ị na-anụ something like "Rest on, adieu papa." Ụmụ ga na-enwe aṅụrị na ịnwụ, a na-enwe aṅụrị because imege investment, imege ebe a na-enwe aṅụrị. Mbọsị ahụ egbuo efi, egbuo, ọ bụrụ ụmụada na-esi nri, abụla ịgbagbo ụmụada na ụmụ inyom mba. Ịkpọ celebrity chef wara nọ na nke bum nkịta, ịkpọ bum bum abịa nwa ntụọ, egbuo efi, ndị security anọrọ ya, akpọ ndị apams, ewuru horse buru ozu gị, golden casket, a na-eturu carnival, a na-enwe aṅụrị na ịnwụ. Mana ịtagide afụ, tagide afụ, tagide afụ, 60 ka na-azụ ụmụazị, 70 ka na-azụ ụmụazị, megide ife a, ịnwụọ. Mgbe a ka a ya enye gị ihe a na-akpọ akwamozu. Akwamozu, akwamozu a na-edere gị adieu, ihe ya edere gị bụ "Gone so soon, die after a brief illness." Etinye etinye announcement gị na redio, ị na-anụ, "Anyị ji obi mwute na obi iri uju na-ekwupụta ọnwụ bịa gburu." Ha ji obi mwute, iwe na-ewefa, iwe na-ewefa. Mana ọbụla nwụrụ ọfụma, chimia na Igbo asị ikene Chukwu maka ezi ndụ obi. Ị na-aghọta na ị lapụrụ ụmụazị gị, mgbe ụmụazị gị na-asị gị "Rest on," ha na-asị gị "Rest in peace," asị gị "Daddy, why, why, why now?" Because ị rapụrụ for problem up and down. I disturb bụ ụmụada na ụmụ inyom na ndị agbata obi. "Biko bịa soro m ka anyị sie nri, biko ka anyị soro m." Ịnakọta ịkpọ bum, isi bum, ego ole ka ọ ji esi nri? Ọsọ oke gwa gị nye 500, asị a maka isi nri na na-emesị gị, you are poor. Ka ọ chụta ọpụ ịsọ bie ndụ gị, package ndụ gị ọfụma, ịnwụọ, a na-eme carnival, a na-eme carnival, a na-ebe a akọ ya na nke bụ nkishi. Ọ na-emesi ji nkịta bụ nkishi, enye m ihe m ji atachi nlita nke a. Ị nara onwe na enyekwa m echi. Mmadụ asị m, "Onye obodo, ị na-ebu ibu." Gwa na m agha ebu ibu ebe ebe mma na ebe ewere isi ofe akwụ na-emerụsị m arụ. And you cannot resist it. You cannot, you cannot resist it. Na X-Fit ka anyị na-anọ na-ekwu eme square.